ebe abụọ ha na-akpọ Evangelist Ebuka Obi Zion Ministry. Ọ maka ya ka anyị ji bịa. Evangelist Ebuka Obi Zion Ministry. Ana m enye gị 4 days ịpụta social media ka ị bịa ya ụmụ Igbo ayịyọ na fake prophecy Igbo n'isi Nnamdi Kanu. Na amụma ha Igbo n'isi Nnamdi Kanu. Ana m enye gị 4 days ịpụta ka ị bịa ya ụmụ Igbo ayịyọ na social media na fake prophecy Igbo n'isi Nnamdi Kanu. Ndị Nnamdi Kanu ya apụta n'iburu amụma nke n'iburu amụma nke Nnamdi Kanu pụtara mana asị ka ọ bụ. Enye gị 4 days ịpụta na social media ka ị bịa ya ụmụ Igbo ayịyọ na fake prophecy Igbo n'isi Nnamdi Kanu. 4 days ka anyị nyere gị mana faith to do so ịpụta 4 days ya nyere gị ka ị bịa ya ụmụ Igbo ayịyọ na social media. Faith to do so ihe nyere bụ 21 days ka anyị nyere gị ịpụala ebe anyị ebute bụ na Saiki Elo na Anambra steeti. Ọ gịnị ka Prophet Ebuka Obi mere ndị mmadụ? Ọ gịnị ka Prophet Ebuka Obi mere ndị Igbo? Na this native doctor pụtara online na-asị that na o nyere Prophet Ebuka Obi 4 good days that na ọ bụrụ na ọ pụtara yọọ ndị Igbo ayịyọ that na ara ga-agba ya, that na ara ga-agba because of the fake prophecies Prophet Ebuka prophesy about Mazi Nnamdi Kanu. That not that na I saw Mazi Nnamdi Kanu coming out from the prison. Yes, when we find email address on this issue, Okwemana since almost 3 to 4 good years now, that Nandi DSS, that the federal government of Nigeria detain Mazi Nnamdi Kanu, detain ya. Mazi Nnamdi Kanu have never gone to prison before. Mazi Nnamdi Kanu have never visited prison or prison a day. All the 10 get detained. But Prophet Ebuka prophesied that I saw Mazi Nnamdi Kanu coming out from the prison. Yes, all Keta Mazi Nnamdi Kanu by in prison. All Keta Kungeji mara that this prophecy Prophet Ebuka prophesied about Mazi Nnamdi Kanu. Ogabena mezu na ogabena mezu. Those words share no ife this need to talk. Could not talk ife okwu gbasara Prophet Ebuka Obi. But please, when you're watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Thank you. Ebutegu ebe aka ya gwaga ala ya wo keep azụ a. Saiki Elo na Anambra steeti ebe aka ebutegu. Ebuka Obi Zion Ministry. Agbọghọ ihe nya bụ 4 days ịpụta na social media ka ị bịa ya ụmụ Igbo ayịyọ na fake prophecy Igbo n'isi Nnamdi Kanu. Efuru ndị mmadụ ka eji aka fa butere onwe fa abụmọnụ. Yes, look at nwa okoko dibia n'afọ be nne oriri na say that na Prophet Ebuka Obi ga-agbara that na ọ bụ that na ọ bịara yọọ ndị Igbo ayọ na fake prophecies or prophesy about Mazi Nnamdi Kanu. That knows that I saw Mazi Nnamdi Kanu coming out from the prison. Mazi Nnamdi Kanu have never been to prison before. Just try to understand this one. Mazi Nnamdi Kanu have never in his life been to prison before. I can't see the reason why some people got put and castigate Prophet Ebuka Obi. Yes, Prophet Ebuka Obi only prophesied. I said that I saw Mazi Nnamdi Kanu coming out from the prison. Yes, open a Mazi Nnamdi Kanu no na prison ko si abia court. Yes, or catch better. But you can't no under DSS detention. On under DSS custody. Yes, and from DSS custody ko si abia court. We see from prison abia. Yes, but Prophet Ebuka prophesied go see that I saw Mazi Nnamdi Kanu coming out from the prison. Yes, all Keta Mazi Nnamdi Kanu by prison. Apuro on be prison before. Yes, on under DSS detention. I think the reason why some people put an castigate Prophet Ebuka Obi. That is total unfair. That is total unfair. Odroma. Yes, and to people in Prophet Ebuka Obi mboyo na afuna bundi Igbo. All of them, ndị Igbo complete. Aburu ndị Hausa, aburu ndị Hausa, aburu ndị Yoruba. All from this our Igbo land. Go okwu aburife mutadela. Let love lead.